Ana m akwado ihe Ogbuọja kwuru. Ogbuọja kwuru na na Ogbuọja Ugoebe na-aja sị na ọ dị mma ịnụ ụbara nwaanyị. Were jụọ ya ibe ji ya, ọ sị na ya nọ nkwenye ụka ji ya. Mụnwa na-ekwu na ọ dịghị mma ịnụ ụbara nwaanyị, maka ịbata be anyị tata, ọtụtụ ngwuru Ugoebe na-aja cherenụ ikpokwe nnọọ ịbụ mgbe anyị oge ọ na-edeta akwụkwọ, edeta akwụkwọ n'ime obi ya, ọnụ ha na Ugwumba marakwa mgbe ihe ana Ogbuọja nha. Ọ maka ego ọnwụ ya wetara ya ka iji ekwu ife ime ha. Ekwesịrị ịda ya nha. Orube, ngwa ngwa. Dịka m na-agbado, asị m ile anya n'obodo anyị taa, ọtụtụ ebe nghasa ma ikpe dị na court taa, zọrọ ana gbogo, zọrọ ana gbeda, abụ ngwuru ọwụ karịrị na ngwuru nwere ụbara nwaanyị. Nwaanyị nke izizi nwere ike mụta ofu nwoke, nke abụọ amụọ nwoke na-eri, ahafụzie onye ugwu ruru nke izizi bụ diọkpara. Onu aka ebe na-azọ ibe ya ịnụ achọba dị achọba asụ ma ndị mmadụ nụba ịgba na ụdị ya nwakwuru ịnụba ụbara, ịnụa ụbara n'ike, were nsogbu wee sabe ha. Ọ na-ada ịmụ afada, ịmụrụ agbụrụ wụ ya ikporozie nsogbu wuchie ka be ha ibe ịgabana kwa oge iwere ogologo ogugu nọrọ be ha ibe mkpọtụ si daa ịkụwa. Ọ ya bụ ibe a na-agbara ọsọ ine ka elu ụwa dịta anya ebe ibe mere ụka ma onye nwe anyị ji sị onye ọbụla agbagbuo nwa nza ka m para ha ya.